ọ ka ọ dị anyị abatagokwa ọzọ na nke ụbọchị tata. Anyị na-ekene Olisa bụ n'igwe were ala wee mere mgbakwasị ụkwụ ma ọ were ụwa wee mere mgbakwasị ụkwụ ụwa nke anyị bi n'ime etu o si mee arahụ n'udo ma tekwazị n'ụbọchị tata. Ekene gị Chineke pụrụ m ihe niile, daalụ deme daalụ. A sị m awụrụ ahịa orie ka a zụrụ n'ụbọchị tata. Orie zụkwa, afọ zụọ, nkwọ zụọ, eke zụkwazị. Ahịa nọ n'ụbọchị biko zuzuo nụ. A sị m n'ụbọchị tata ka ihe ọma ga-etiri anyị ego n'ụbọchị tata. Anyị abatago na nke ụbọchị tata. Ọ ka bụ mbụ Maazị Ifeanyị Umenna ihe, onye nchịkọta nke mbụ na mbụ Ilu Igbo, nkọwa ya nakwa omenala Igbo azọchie na-abịa na nke ụbọchị tata. Ilu nke mbụ na mbụ anyị ga-atụpụta ma kọwakwa n'ụbọchị tata bụ nwoke nwaanyị na-egburu ọja na-amanye ọkpa n'ogwu. Nwoke nwaanyị na-egburu ọja na-amanye ọkpa n'ogwu. Kedu ka nke a si wee metụta gị? Kedu ihe ọ pụtara? Nwoke nwaanyị na-egburu ọja na-amanye ọkpa n'ogwu ya bụ onye na-ege chichachacha ntị na ihe nwunye ya na-akọwa, ma nke dị mma ma nke adịrọ mma, ọ ga-ememe ya n'ihi na nwunye ya gwara ya jee mee. Ịtụleghị ya atụle ma ihe a gwara gị ọ dabakwara nke ọma. Kedu ihe ga-apụta n'ime ma ọ bụrụ na ime ya ọwụ nke ọma ka ọwụ nke ọjọọ? Ị gaghị ajụkwa ma ọ gee ntị, jụkwa n'aka nri ma ọjọọ aka ekpe, jụọ iru gị n'azụ ma ihe a nwunye gị gwara gị. Alụ onu a nwunye gị tụwara gị ọwụ alụ ọma, ọwụ ihe ọma ka ọwụ ihe ọjọọ, ọwụ nke ga-ebudubaga gị na nsogbu ka ọwụ nke ga-eme ka ị pụta na nsogbu. Ọ ya ka inu unu a pụtara. Nwoke nwaanyị na-egburu ọja na-agbanye ọkpa n'ogwu. Nwaanyị ọ na-egburu gị ọja ka ị na-ekwu dịka etu isi wee mata dịka nwoke iji ọfọ na ogu gị were kwuru n'ụkwụ gị na-agba dịka okwu nwoke kwuru ka okwu nwaanyị na-ekwuru ka ị ga-aneba anya? Igbo bụ Igbo, marakwa na nke a nke ọma. Ọkwanye bụ ilu a nkọwa ya, ọkwanye bụ nya bụ inu nke ntụ na nkọwa ya. Ọ bịakwa ọ bụrụkwa na ị nwekwara ihe ọzọ ị chọrọ ịtụbanye na ya bụ inu, ị ga-eje kpọtụrụ ya n'akara WhatsApp anyị. Ị gaa na WhatsApp anyị fụọ akara igwe anyị, ịbanye na ya, ị gwakwa anyị etu o si gbatakwuru, etu isi fụtakwa ya bụ inu na nkọwa ya. Ọ bụ etu ọ dị. Ọ dị mma. Inu nke abụọ abụrụ kama mmanya ewetala ọgọ m, kama mmanya ga-ebutere ọgọ na ọgọ okwu, kama ya bụ mmanya ọ bụ nkwụ enu ka ọ bụ ngwọ ga-ebutere ọgọ na ọgọ okwu. Mmanya ha tiwakwa n'ụzọ. Kedu ihe ọpụta? Kama mmanya ga-ebutere ọgọ na ọgọ okwu, ya bụ mmanya dakwụsịkwa n'elu ebe a dawara ya tiwa. Ọ wee pụta gịnị n'ụlọ Igbo? Ọ bụrụ na mmemme ma ọ bụ ihe ị na-akwado ime ma ọ bụ atụmatụ iji n'aka ga-ebutere gị na onye gịnị na-agbado na mmụọ nsogbu, ma ọ ga-ebutere ọha na eze nsogbu, ma ọ ga-ebutere ikwu na ibe nsogbu, ma ọ ga-ebutere ndị agbata obi gị nsogbu, ịhapụ ya bụ ihe sọrọ ya ma ọ bụrụ na ihe ga-ebute esemokwu. Ọkwanye bụ kama mmanya ahụ ga-ebutere mụ na ọgọ na ọgọ okwu. Biko kama onye ebutere mụ na ọgọ na ọgọ m okwu, mmanya ahụ tiwa, nkwụ enu ahụ adawa na mbubo ya dịka Igbo si asụ mbubo. O nwere ihe a na-akpọ mbubo, ọ na-amị amị, eji ya agba nkwụ nwaanyị, eji eje ije nwaanyị n'ebe dị aṅa n'ala Igbo. Mbubo ka a na-akpọ ya. Kama nkwụ enu ahụ agbanyere n'ime ga-ebute mụ na ọgọ m okwu, ya tiwa. Ọ ihe ọ pụtara. Kama ihe aha gaje isere mụ na agbata obi m okwu, ikwu na ibe, enyi na enyi, ọra na eze na ọra na eze ga-ebutere anyị okwu, mmanya aha tiwa n'ụzọ. Ọkwanya bụ ihe ilu aha pụtara. Ilu nke ịtọ wee wuru a sịkwa na arụ gba afọ ọ bụrụ omenala. Arụ gba afọ ọ bụrụ omenala. Kedu nke bụ arụ gba afọ ya bụrụ omenala?
ya bụ ihe ọ pụtara bụ enwere ihe dị aṅaa ga-awa emegido ihe ahụ akwụkwaghị etu esi eme ya na mbụ emegido a sị na ọkwaghị etu a ka esi eme ya ọbịa abụghị usoro etu esi emebi ya na mbụ ọkwa ya bụ arụ gbaa afọ ọ bụrụ omenala and ilu dịka etu esi ekwu n'okwu ilu Igbo dịka anụ enyi ọ ga-esitekwa n'ụzọ ngalaba ọzọ ị ga-esi ya akọkwa ya bụ inu ọ banyekwana ihe a na-ekwu banyere ya arụ gbaa afọ ọ bụrụ omenala ya bụ enwere ihe a ga-awụ emegido na omenala Igbo ma ọ na ngalaba anyị bụ ndị si Igbo wee bịa emegido amakwa na ihe ndị ahụ a na-eme adịchatakwa ha etu kwesịrị ịnị ọ wụchakwa ha etu esi eme ya asịsị memele ige ya ndị na-ebutekarị ya bụ nsogbu nwụkarị ndị fụrụ ụzọ si ya mụta ọkụ ya bụ ndị osochi Igbo ndị ọkwọ n'azụ ma ụkwụ akwụ n'ala ụfọdụ ihe ha na-eme bụ ihe adịghị mma a na-eme ya ekwa ya bụ arụ gbaa afọ ọ bụrụ omenala kama ụsụ mara n'ọnya m ga-atagbu m kama ya dabara n'ọnya felaga ilu nke ọ bụghị nnọkọwa ise kama ụsụ mara n'ọnya m ga-atagbu m kama ụsụ adabụkwa n'ọnya felaga ọ gịnị bụ ụsụ ị maara ya nke ọma ọ na-ama n'ọnya ọ na-ata ata kama ụsụ mara n'ọnya m ga-atagbu m kama ya dabara n'ọnya felaga kedu ihe ọ pụtara ọ pụtakwara ndị ọzọ nwere ike ịtụnekwe na ngalaba sị na ọ pụtara na esemokwu ihe ha ga-ebutere anyị esemokwu n'etiti nwanne na nwanne n'etiti ikwu na ibe abịadịkwa na-abịa kama ụsụ ma n'ọnya m ga-atagbu kama ya dobere n'ọnya fenaga ihe nwere ike ibutere obodo na obodo nsogbu ihe nwere ike ibutere mụnwa na ezinụlọ m nsogbu ya abịadịkwa na-abịa ma ọ bịagodi kedu ka ihe esi ga-akwanye bụ onye ukwu gwara mana a ga-asị na ya bịadịkwa na-abịa ncha kama ọ ga-awa ọbịa agaghị ama etu ezi edozi ya ma ọ ma etu ezi akwanye bụ onye ukwu gwara mgbe ọ ka mgbe mmiri akwanye ya bụ mmiri mgbe ọ ka n'obe ọkpa ọkwa ihe nghọta n'inu a onwekwe nghọta nke ọzọ pụrụ iche ịmụtara na ya kọwara anyị n'akara kọmentị anyị dịkwa n'igwe WhatsApp ya ka ọ kwara anyị dịka etu o si dịkwa chi ahụ kere agụ agaghị ekwe ka nwa agụta ahịhịa enwe chikere agụ efunugo agụ chi ahụ kere nyawa agụ agaghị ekwekwa na nyawa agụta afịfịa ndị ọzọ na-asịkwa na nwa agụ agaghị ata afịfịa nwa agụ ada ata afịfịa chikere agụ ama ekwe ka nwa agụta afịfịa kedu ihe ọ pụtara ya bụ na Chineke nna kere anyị ama ekwekwa ka anyị taa ahụhụ nke pụrụ iche kama ahụhụ ahụ na anyị ga-ata a ga-eri ụgwọ ọnwa ya a ga-eri ụgwọ ọrụ ya chikere nwa agụ ama ekwekwa ka nwa agụ taa afịfịa kedu ụzọ ọzọ a ga-esi aka ọkwa ya bụ inu ịmụta ya nke ọma ma banyere mara ihe ọ pụtara mara mgbe a ga-eji tinye ya n'okwu ya bụ ịbụrụ onye na-agba mbọ na-agbasi mbọ ike ọ bụrụrị iwu mpanaka site ike Chukwu na mbọ niile anyị ga-agba ị ga-erite elele ya ị ga-erite uru n'ime ya na-awa ya bụ chikere nwa agụ ama ekwekwa ka nwa agụta afịfịa onye ọzọ nwere ike ịghọtakwa sị na nna gị enwere ike ka afụ na-agba mbọ nwa ya ụmụ ya na-agba ama ekwe ka ihe ụmụaka ahụ etu o si wee hie ya n'oge nke ya nkọwa ya dị omimi ụnụ mana agwabe ụnụ na mbụ na ilu Igbo dị omimi n'ime omimi etu isi efute inu etu isi ịghọta nkọwa ya na etu isi efu inu dị n'iche na etu ndị ọzọ ga-esi ga afụta na etu a ga-esi ya akọwa ya and ụnụ ma ọkwa mba na-achị n'onu etu si asụ ya dịka etu ndị mpaghara Agụata Anambra si asụ n'onu ụmụ uchu achịna Amaesi na Ezinifụta mkpọrọgwụ ha etu a si asụ n'onu ka a ga-esi etu anyị si asụ n'Igbo anyị na etu anyị si atụ n'Igbo anyị ka ndị ngalaba anyị nwabụ Agụata si asụkarịrị mana mpaghara ihe dịka agha mere na ndị ọzọ nwere ike nwekwa etu ọzọ ha si atụkwa inu nke ha ma etu ha si achịgharị aghọtakwa inu nke ha ma ọ etu ha ga-esi ga asụkwa na inu asụsụ nke ha ndị oyibo na-akpọ dialect onwe ike banye ọfụma na ihe ha ji ekwu okwu
ma ọ banye ọfụma na ihe a chọrọ ikwu. Ọkwa ya inu nke ọzọ sị na osisi buchiri ụzọ na-ebu apa mma. Ukwu osisi buchiri ụzọ, ukwu osisi nọ n'ụzọ, ukwu osisi nọchiri ụzọ na-ebu apa mma. Ịma ya? Osisi kwuchiri ụzọ na-ebu apa mma. Kedu osisi kwuchiri ụzọ? Ifunugo osisi kwuchiri ụzọ. Ọ bụrụ na ị na-eje ihe dịka nkụ ma ọ na-eje ihe dịka ọrụ ubi ịkpa, ọ bụrụ ndị ụgaba sị na ijem ịkpa akagba, o nwere osisi kwuchiri n'ụzọ. Ọ bụrụ na ijido mma ị ga-eje n'ụzọ eje nya bụ ọrụ, ọ ga-ebukwa apa mma. Kedu ihe ọ pụtara? Mmadụ nwekwa ike sịkwa inu ọzọ nwekwa ike sị na onye bichiri ụzọ ji ụgwọ ekene. Ihe na-abụ ilu na-abụ abịa iwe ike ọnụ. Osisi bichiri ụzọ ji ụgwọ apa mma ma ọ ji ube mma. O gosiri na nkọwa na ihe agha bụ ihe aghaghị ịkwa akwa ama kpọrọ ihe ihu. Ya bụ o nwere ihe bụrụ na ihe bụ ihe a ga-emerịrị. Ihe a ga-emerịrị. Ọ bụrụ na Chineke nna sị na mmiri ozo ga-ezoro n'ụbọchị tata, ma anya negharị anya fụ na ihe niile ga-eme ka nya bụ mmiri ma zoo adịgo na ikem. O nweghị ihe ọhụrụ imekọtara na n'igwe na n'olu ụwa mmiri ahụ ga-ezozorịrị. Ọ bụrụ na Chineke nna sị na mmadụ ga-anwụ, onye sị na ekpuo ya kwubie ya na etu a ka o si wee dị, etu a ka o si dị, etu a ka ọ ga-asịkwa adịkwa. Osisi bichiri ụzọ dị ụgwọ apa mma. Ya bụ ma ọ bụ onye bichiri ụzọ ji ụgwọ ekene. Kedu ihe ị ghọtara na nke a? Ị ga-akọwa nrọ anyị nke ọma? Ngwa gaa n'akara kọmentị anyị kọwara anyị etu isi ghọta ya. Otu a ka anyị si agakwa na ilu Igbo, nkọwa ha nakwa omenala Igbo. Ọ ka bụkwa mụnwa bụ onye mkpokọta Maazị Ifeanyị Umenanya na-achịkọtara ya bụ ilu, nkọwa ya nakwa omenala Igbo. Omenala Igbo anyị ka anyị werekwa n'obodo adọbirikwa ya kọwatara ụnụ nke ọma. Site na omenala Igbo nke anyị gaji iwetara gị n'oge na-atụghị anya. Mmemme iri ji ọhụrụ na-akpụdebe nso. Oge eji eme omenala dị iche iche. Oge eji eme mmemme iri ji ọhụrụ. Oge eji agba ịgba mmọnwụ. Oge eji akụpụta nwa. Oge eji eme omenala dị iche iche. Oge eji eme ịgụ arọ. Oge eji eme ihe nkiri dị iche iche n'ala Igbo. A ga-achịkọtara gị ihe nkiri ndị a dịka etu o si kwesị ekwesị. Ọ dị oke. Otu a ka ọ dị. Teriza ọnụ ara ngwanụ a yara egwu nwatakịrị oge were kutokwa ume. Ọ dị mma. Inu nke ọzọ anyị agaghị ileba anya bụ ije nwa ọkụkọ adịghị egbe mma. Ije nwa ọkụkọ adịghị egbe mma. Kedu ihe ọ pụtara? Ije nwa ọkụkọ ọ dịghị egbe mma maka na anyị maara ọkụkọ nke ọma, mara egbe nke ọma, mana egbe na ọkụkọ bụ nnukwute kedu ihe ndị oyibo na-akpọ enemy. Ya bụ ha anaghị agakọtarịta. Egbe na ọkụkọ adịghị agakọrịta. Egbe deme ọkụkọ obere oge ya bụrịrị ọkụkọ larie n'elu je chọwa ebe ọ ga-edebe ya na nnukwute oke osisi. Ọ ga-abụ ore mụọ ndụ ka ọ na-erikwa na ọgbakwa ọkụkọ ka ọ na-eri. Ije nwa ọkụkọ adịghị egbe mma. Ya bụ ọ dị ka a ga-asị na nkọwa ya, ihe ọma na-emere onye ọzọ, ihe ọma na-emere agbata obi, kama agbata obi ga-enwe aṅụrị na ihe ọma na-emere nwatakịrị ahụ, ma ọ na ihe ọma na-emere nwoke ahụ, ma ọ bụ na ihe ọma na-emere nwaanyị ahụ. Ntaji anya na anya ụfụ na ekworo abanye. Ije nwa ọkụkọ adịghị egbe mma. Nkọwa ya ka anyị na-ekwu maka ya. Kedu ihe ịghọtara na ya bụ nkọwa? Kedu ihe ịghọtara ya bụ ilu? Ije nwa ọkụkọ adịghị egbe mma. Ya bụ ihe ọma mere m, onye agbata obi mata jibere m anya, chọwa ihe ga-eme nne, chọwa ihe ga-egbu nne, ka a ga-asị na ọ bụrụ na o gbuo ma je nọchie na ihe ọma ha mere nne. Nọọ ekwuru na anya ofu. Kedu ihe mere o ji ejiwuru onye a ka ihe ọma dị etu unu a mere? Kedu ihe mere ọ ga-ejiwuru onye na-etu ala ka ihe ọma dị etu unu a mere? Efego ya. Ije nwa ọkụkọ adịghị egbe mma. Abịakwa na nkọwa ya, enwere ngwụtakwa eji agbuwetakwa ụzọ nkọwa one dị n'ime Igbo.
maka na inu Igbo dịka m kọwara unu na mbụ dịka anụ enyi onweghị etu anyị esighị akọwa ya ma dabara. Kọwara anyị nke ị mụtara, kọwara anyị ka o si gbatakwuru n'inu Igbo ndị nụrụ na ngalaba anyị n'ụbọchị tata. Kọwara anyị etu ọbụla a ga-esighị ebe mgbe a ga-awa atụ anya m inu ọ dabakarị anyị nke ọma. Anyị chọrọ nkọwa n'ime ya. Inu nke ọzọ anyị na-akwado iwetara gị bụ obu si na ike dị na-akpọ na-akpọ ma ọ bụ na ike dị na-awaja o ji were na-egbu agwọ. Obu ịma nnụnụ ọ na-akpọ obu, ọ sị na ike dị na-akpọ na-akpọ ma ọ na-awaja o ji were egbu agwọ. Kedu ihe inu a pụtara? Ike dị na-akpọ na-akpọ ọ dị ka ndị na-atụkwa inu yiri ya nụ, dịka si na mmanya na-egbu na-emere Ilu Igbo dị egwu. Obusi nnụnụ ọ na-akpọ obusi na ike dị na-akpọ na-akpọ. Kedu nkọwa ya? Mmadụ nwere ike isi nkọwa obusi na ike dị na-akpọ na-akpọ bụ ka ịma nke anyị ma nke ọzọ. Ihe agụ ji eme irewu na mbọ ka ọ dị. Inu ọzọ ka m chọrọ iji wee kọwakwa inu ọzọ kwa ụnụ afụga etu inu Igbo afụga etu inu si wee bụrụ mmanụ ndị Igbo ji eri ihe okwu. Mmanụ ndị Igbo ji eri okwu. M chọrọ ịkọwa ihe bụ obu ihe okwobu kwuru si na ike dị na-akpọ na-akpọ ma ọ na ike dị na-awaja wee na-achọkwa iji inu were akọwa inu ọzọ. Inu Igbo atọka. Igbo mụrụ nze mụọ okoro. Inu Igbo tọrọ ụtọ, ọ tọka. Nkọwa inu aha bụkwa enwere ike isikwa na ngalaba nke ọzọ na inu a nkọwa ya bụ na ihe agụ ji eme irewu na mbọ ka ọ dị site n'ijikwa inu were akọwa inu ọzọ. Ike dị na-akpọ na-akpọ obu ji wee gbuo agwọ. Ihe m pụrụ imenwu na nkọwa inu a, ihe m pụrụ imenwu nwere ike ya bụ mmụọ Ifeanyị Umenna ihe pụrụ imenwu nwere ike Chika ama emenwu ya, ma ọ bụ Benjamin ama emenwu ya, ma ọ bụ Nkiru ama emenwu ya, Okeke ama emenwu ya, ma ọ bụ Okafọ ama emenwu ya. Mana inekwana anya onye mere ya bụ ihe agaghị asị na o nweka ike pụrụ iche o ji were mee ya na ọ ya wụ na-akpọ na-akpọ ahụ, na o nweka ihe pụrụ iche o ji wee mekarịa onye ọ tụrụ anya na ọ ga-emenye ya bụ ihe ma o meghị ya. Ị na-aghọtakwa ebe anyị si abịa? Ị na-esonyekwara anyị nke ọma na nkọwa a? Nkwe nkọwa ọzọ ị maara n'inu ndị a etopụnyere anyị, jee n'akara kọmentị anyị ma na WhatsApp anyị kọwakwara anyị bụ inu. Kedu inu ọzọ anyị ga-enebakwa anya n'ụbọchị tata? Inu ọzọ anyị ga-eneba anya n'ụbọchị tata buru ibu, bara ụba, mana anyị ga na-achịba ya na mkpirimkpi. Ururu ji wee sị kama isi ya ga-apụ anwụrụ, kama ọchịchị ya dinta ya na dinta n'ime ọhịa. Ururu si na kama isi ya ga-apụ anwụrụ kama ọchịchị anya na dinta n'ime ọhịa. Ịnụnụgo inu a? Ịma anụ ọhịa na-akpọ ururu na-akpọ ya anụ ọhịa makarachasịrị ihe nke ukwuu. Ọ na-adị gara ọnwụ gara ka eji mara ururu. Ururu nwere ike pụta n'ọhịa ọkwụ aka ya ụmụaka na-abụ na ụmụchika aka na-abụ ya n'onene ya. Ndị Igbo si n'onene ya ọcha red, na-abụ ihe chara red bụ ihe chara mmemme wee ebe enwere nsogbu denja ya na ọsọ ga-eme. Ya bụ ururu wee sị n'inu Igbo ji wee tụ si na ururu si na kama isi ya ga-apụ anwụrụ, ya bụ kama e ji ahụnye isi ya n'ọkụ wụrụ ihe eriri eri kama ọchịchị anya na dinta n'ime ọhịa. Kedu ihe ị ghọtara n'inu a? Kedu ihe ọ pụtara bụ inu a? Kedu ka ị si ghọta ya bụ inu? Kedu nkọwa ya? Ururu enwere ike iji ime ha na-akpọ nnọchiaha. Ndị oyibo kpọrọ nnọchiaha. A ga-etinye ya n'aha mmadụ ururu. Ihe a nwere ike ibutere mụ na ọgọ na ọgọ okwu, enyi na enyi okwu, kama ihe aha dịrịkwa emetụgakwa m ya aka ọzọ. Ihe aha jemekwe dịrịkwa etu ọ dị bụ na mbụ, kama ọ ga-ese mụ na ọgọ m okwu. Kama ọ ga-ese mụ na ikwu n'ibe m okwu, kama ọ ga-ebute esemokwu
ma ọ bụ onye ọzọ nwere ike ịkọwakwa ya bụ inu asị na ururu si na kama isi ga-apụ anwụrụ kama ọchịcha anya na dinta n'ime ọhịa. Onye ọzọ nwere ike ịfụtakwa ya ma kọwaa ya si na onye nwere ike ibute ma ọ bụ ihe nwere ike ibute esemokwu n'ọrụ obodo, ihe ahụ abịadịkwa n'abịa. Ọ dị ka inu ọzọ nwere ike ijikọwa ya. Inu ọzọ nwere ike ijikọwa ya bụ ọhịa na-asọ nkịtị epukwa n'eruo. Ọhịa ha na-asọ ekete epukwa n'eruo, maka o puo ero nkata ga-abata. Ụmụ ndị na-akpọ ya nkata, nwere ndị na-akpọ ya ekete. Ọhịa na-asọ ekete epukwa n'ero maka o puo ero ekete ga-abata, ma ọ bụ ọhịa na-asọ nkata epukwa n'ero maka o puo ero nkata ga-abata. Ọ ka sokwa na nya bụ nkọwa ahụ. Ọ ka dabekwanye na nya bụ nkọwa. Igbo bụ Igbo, ọ ka bụkwa mmụọ bụ Maazị Ifeanyị Umenna ihe, onye nchịkọta nke mbụ na mbụ Ilu Igbo, nkọwa ya nakwa omenala Igbo, na-ewetara gị ilu Igbo nke ụbọchị tata na nkọwa ha. Nkọwa ilu Igbo dịka anụ enyi, dịka m kwuburu na mbụ. Etu ọwụ na isi ghọta ya, isikwa etu a kọwakwara anyị. Etu ọwụ na isi ghọta ya, isikwa etu a kọwakwara na ngalaba nke gị. Kọwara ya n'igwe anyị ka anyị nwee ike mụta inu nke ọma, mara omenala Igbo nke ọma, mara asụsụ Igbo nke ọma, mara ịsụ inu, mara mgbe a ji ewu maka ịsụ inu, mara mgbe ihe ịsụ inu ji abata. Anyị ga-adọbirikwa ya, anyị ga-agakwa n'iru. Ọ dị nka anyị ka anyị gbatịkwa oge inu anyị ka nghọta pụrụ iche nwee ike dịkwa. O nwere inu nke ọzọ m ga-ewetara gị. Aka ya wetara gị ihe dịka izu inu ise ma ọ bụ inu anọ wee nwee ike chịkọta nke ụbọchị tata ma kọwakwazi ya. Ha wetara ya bụ inu anyị akọwakwa ya. O nwere inu ma agaghị etopụtara unu n'ụbọchị tata ma kọwakwazi. Inu a na-akọwa, inu a na-asị nwata gwute ofu ji, ọ sị nna ya ka ọ nọrọ onwe ya. Nwata gwute ofu ji, ọ sị nna ya ka ọ nọrọ onwe ya. Nwatakịrị gwute ofu ji, ọ sị nna ya ka ọ nọrọ onwe ya. Kedu ihe ọ pụtara? Maka na e gwutere ofu ji iji sị nna gị ka ị nọrọ onwe gị. Kedu ihe ọ pụtara? Na-abịa na nkọwa inu a, na ngalaba m ga-esi ya akọwa ya ga-abụ na nwatakịrị na-agba odibo na-agbara ọga ya odibo. Ọ dị ya ka ọ zụpụta na ego dị aṅa gawa sị na ọga ya duo ya, nwee ihe dịka akatamkpa ego ọga ya nwere ike inye na atụmatụ nke ya, dịka ihe o ji wee nwatakịrị. Dịka ihe etu o si wee bụrụ nwatakịrị, o wee gwute ofu ji, ọ sị nna ya ka ọ nọrọ onwe ya. N'ihi na mbọ ọ na-agba dịka ya sị na ọ na-apụtawa gị ife. Kpa ya agwarago ya eziokwu na ọ bụrụ na akatamkpa ego ọ zụpụtara nna ya ukwu na-ekebe ego dị ya otu ụzọ n'ụzọ iri, na ọ ya eketekwa akatamkpa ego, ma ọ bụ na ọ gaghị adube ya site na nnukwute akatamkpa ego ọ zụpụtara ekebe n'otu ụzọ ma ọ bụ n'ụzọ iri, na ọ ya enwetakwa ego mara mkpa ọ ga-eji wee bụrụ mmadụ. Ọkwa ihe inu a pụtara. Inu yikwere nkọwa ya bụ akụ ihe nwata egwu ya dịka ọbana. Akụ ihe nwata egwu ya dịka ọbana, ya bụ akụ na ụba bịa inye nwatakịrị egwu, ọ dịka akụ na ọbana ebe niile. O nwere ihe akụ na ihe enwe onwejupụta na akụ na ụba, nwejupụta ya oke. Ọkwa nkọwa dị n'inu a ka ọ bụkwa. Mana gị onwe gị pụrụ ịkọwara ihe ọ pụtara na ngalaba nke gị. Ị pụrụ ịkọwakwara ihe ọ pụtara dịka etu si mata. Anaghị abụ nwata okenye na-anụ osuru, anaghị abụ nwata okenye na-anụ ogburu. Ịnụnụgo inu a? Anaghị abụ nwata okenye na-anụ ogburu pụtara na nwatakịrị mgbe nkọwa ya, mmadụ nwere ike ịfụta anya bụ inu nkọwa ya bụrụ nwatakịrị adaghị abụ nwata okenye na-anụ ogburu. Ya bụ nwatakịrị kpatara ego
nwatakịrị kụtara akụ na ụba ebe ọ pụrụ iche. Ị gaghị asị na ọ bụ nwatakịrị maka na chi ya zara ya. I wee sị ya na ya si etu a ihe na akụ na ụba ya wee ị ga-abịa tinyere ya aka ma gwa ya etu a esi ga-eme ihe dị na akụ na ụba ya. Matakwa na ọ bụ nwatakịrị a kpatara ya bụ ego. Nwa ga-ejikwa aka ya hazie etu a esi ga-eme ya bụ ego ọ kpatara. Nwa ga-ejikwa aka hazie etu a esi ga-eme akụ na ụba ya. Ọ ya bụ Ilu Igbo a na-asa anaghị nwatakịrị anaghị abụ nwata okenye na anụ ogburu. Ọ dị mma nwata tofee onye mụrụ ya zaba onye na-anụ. Ịnụnụgo unu a nke a kajara akaja. Nwatakịrị tofee onye mụrụ ya zaba onye na-anụ. Kedu ihe ilu Igbo a pụtara? Kedu ihe ilu unu apụtara na ndụ na ngalaba nke gị? Nwatakịrị tofee onye mụrụ ya ajụba ya onye na-anụ. Ya bụ onye ruru ịnụ di maọbụ onye ruru ịnụ nwaanyị. A na-atụ anya n'aka ya ka ọ nụọ di ma ka ọ nụọ nwunye, ka o nwee ike banye n'ọkwa ndị ịbụ ndị nne na ọkwa ịbụ ndị nna ma o mebeghị nke a. Ajụjụ ga na-ajụ onye mụ nwa. Ajụjụ ga na-ajụ kedu ihe ọ na-eme. Ajụjụ ga na-ajụ ọ bụkwa onye bara uru, uche ya ọ dịkwa ya dịka na etu o si bụrụ nwoke, ma uche ya ọ dịkwa ya dịka o si bụrụ nwaanyị. Onye a bụ nwatakịrị tofee onye mụrụ ọza onye na-anụ ma ọ bụ ajụba onye na-anụ ya. Ihe ndị kwesịrị ime, ihe nwoke kwesịrị ime ma ọ bụ ihe nwaanyị ndị ntorobịa ndị ka na-eto eto kwesịrị ime, o ruo mgbe o kwesịrị ime ihe ndị ahụ ma emebeghị ya, o weta ọha ajụjụ, wetawa ọha uche. A ga na-ajụ, o nwere ebe ga-anarịrị aṅa nwatakịrị onye ntorobịa nwere ike ọ gazie ọ bata na ihe a na-eme, ajụba nwatakịrị osi ebe ele ọgbọ gị n'ebe a, ele nke a maọbụ nke ọzọ, ụmụ ihe dị aṅa apụtawa n'ebe ọ nọ. Ya o tofego onye mụrụ, o kwesịrị ịzabazi onye na-anụ maọbụ onye ka ọ na-anụ. Tụ a ka ọ dịkwa n'ebe nwata nwaanyị nọ. Nwata nwaanyị nọgodo nwere afọ ya ọ nọ karịa, ma ọ nụbeghị di ma ọ nwebeghị onye nke aka ya anya na-abụ nọ, ajụba ajụjụ dị aṅa onye mụ nwa, onye ka ọ bụ. Ọkwa ya nwatakịrị tofee onye mụrụ ajụba ya onye na-anụ. Ọ dị mma. Inu nke ọzọ ọ dịka inu a ka anyị ejighị achịkọta na nke ụbọchị tata. Inu a were sị nwata a na-etiri akị marakwa na isi na-awa nkume. Nwata a na-etiri akị marakwa na isi na-awa nkume. Inu nke anọ metụkarịrị ndị nne na nna anyị aka nnukwu. Nwata a na-etiri akị ya marakwa na isi na-awa nkume. Nne na nna gị ga na-agba mbọ, na-agbasi mbọ ike ịzụlite gị ka ị bụrụ mmadụ, ka ị mara ihe, ka ị soro ibe gị ndị ọgbọ gị na-eme ihe ego, ma ọ sịrị ndị ọgbọ gị na-emetụ emetụ, ma ọ sịrị ndị ikwu na ibe ndị ọgbọ gị na-eme ihe kwesịrị na ị kwesịrị ị ga-eme. Ị ka na-ene nna gị anya ma ọ ka na-ene nne gị anya ka ha bịakwa na-emere gị dịka etu esi emere gị mgbe ị pere mpe. Ọkwa ihe inu a pụtara. Anyị ka na-edebe anya na-edebe ahụ ka nna gị ka na-eburu gị nya bụ ibu ị kwesịrị ibugwe nwoke pụtagwara ife, nwoke kwụ n'ụkwụ ya na-abọ, nwaanyị pụtagwara ife, nwaanyị kwụ n'ụkwụ ya na-abọ. Ise ka nne na nna gị ka na-eburu gị ibu. Ọkwa ya bụ ilu a nke bụ nwata a na-etiri akị ọmaha na isi na-awa nkume, makwa na ahụ na-afụ nne na nna gị ụfụ. Ndị Igbo na-eji asị na betesu ya ọkwa na ahụ na maka esi ebete ya. Nna gị agaghị eburu gị onwe ya, nne gị agaghị eburu gị onwe ya ebe ọ na-azụ gị ka ị bụrụ mmadụ, ebe ọ na-azụ gị ka ihe dịrị gị na mma. Na ndị ntorobịa ọkwa ilu gakarị na ngalaba nke ụnụ ka ụnụ chụọ ya bụ ego ojii mgbe oge ka dị tupu chi ejie, ka ọ ghara ịghọ ihe ọzọ. Ọ dị mma. Etu a ka anyị ga-esi adọbere na inu nke ụbọchị tata. Ọ ka bụkwa mụ bụ onye nchịkọta Maazị Ifeanyị Umenna ihe
onye nchịkọta nke mbụ na mbụ ilu Igbo nkọwa ya nakwa omenala Igbo na-ewetara gị ya bụ ilu Igbo nke ụbọchị tata. Ọ ga-adịkwa na etu unu a n'izu ụka ọzọ anyị ga-ewetara gị ya bụ ilu Igbo nkọwa ya nakwa omenala Igbo dịka etu o si gbatakwuru. Onwe akara ị ga-eji kpọtara anyị na YouTube anyị bụ Ifeanyị Umenna ihe aka anyị Teze Magic. Ọ ihe eji mara anyị mgbe anyị na-arụ n'ụlọ akụrụngwa Anambra Broadcasting Service mgbe anyị mere IT ebe ahụ onye ya wetara achịkọta aka na igwe. Etu a ka aha ha si ebe mana agbaju otu ehu ajawa ọ bụrụ na anyị gbadawa etu o si dabara akọwa ka esi dabara ya wụrụ akwa nri. Igbo bụ Igbo, ọ ga-adịba na etu unu a n'izu ụka ọzọ anyị ga-achịkọtara gị ilu Igbo nkọwa ya nakwa omenala Igbo. Enwere ike tupu inu a na-abịa na ihe mmemme nke na-abịa n'iru enwere ike wetara gị mmemme a na-akpọ masquerade dance na-awụ ịgba mmọnwụ. Enwere ike iwetara gị ya dịka etu o si gbatakwuru wee bụrụ ihe kwuru ka a na-eme. Chetakwa na ị ga-etinyekwa ọkwa ka akwụkwọ n'oge mmemme ọya ọjọọ a na-efe efe a na-akpọ COVID-19 ka a ka nakwa fụchikwa ime gị nke ọma, chekwa onwe gị nke ọma. Onwe ka o si gbatakwuru jem n'ụlọ ọgwụ nọ gị nso ka enwee ike n'ebe gị anya nke ọma. Otu a ka o si ha ya nọ na nke ụbọchị tata. Ifeanyị Emmanuel Umenna ihe onye nchịkọta nke mbụ na mbụ ilu Igbo nkọwa ya nakwa omenala Igbo na-asụ nụ ka ọ dịbazienụ n'izu ụka ọzọ. Daalụnụ.